nke onye chiri na zere. Ana m akụzi unu wee sị ka unu ghara iji ọnụ ụtọ nwoke ọnụ ụtọ nwaanyị wee daba n'ihe ga-egbu unu. Maka na ndị ahụ unu fụrụ na-epirishi Baịbụl buru Baịbụl n'isi n'ọfa bụ devil afụrụ anya. O nwere onye na-epirishi Baịbụl na ị ga-asị ya nawa gị ka ụwa si wee bido, ọ ga-agbanwe gị. O nwere onye Kristian mma ka ụwa si wee bido kama okpughe Baịbụl sị gị na ejiwe mụkwa Ada na Eve. Ịchụkwazi ya ngwa kedu ka Chukwu okike ahụ si wee do? Ọ sịghị na onye ọcha ogosighị pisho Jizọs. A na-agwa Afrịka na onye ahụ na-akpọ Jizọs abụrụ Jizọs, na Jizọs adịghị eme exist. N'afa ndị ọcha ji wee gbuo anyị Igbo maka na a chọrọ ka anyị Igbo mata ihe anyị bụ. Agwara m na anyị Igbo Afrịka bụ ihe ize ekere n'ụwa, mana otu a na-akụziri na ụfọdụ ama nghọta ya maka na isi ndị ọcha sara unu kada unu n'ime mee na ijiro wee mụọ onwe gị. Ife onye na-epirish Baịbụl na-epirish nke a na-akọwa na-ekwu otu ọ baa n'ime oje na-arụ ihe ọ na-arụ na nzuzo. Agwa m na onye ọbụla ị na-afụ na onye ahụ ị na-afụ nwere onye ide afụ, and onye nke ahụ ị na-afụ ka wee du dangerous karịa onye nke ị na-afụ. Otu a ka ọ dị n'ọyị. Onye ọbụla gị na ya na-ayị fadị ekwu egosigo onwe ha nke bụ ezigbo onwe ha ama ngosi gị na ife ga na-eche oge fake ka ị nwee ike wee trọs ha wee na-asụ ndị mmadụ ka akwụ. Agwara m unu na ihe niile gbasara Baịbụl ha nche niile bụ asị. Otu esi ede novel na akwụkwọ ndị a na-ede bụ otu ndị ọcha si wee dee Baịbụl ebe gbucha nne na nna unu wee were wee confuse unu ghara ime onwe unu ka ị ghara ime onwe gị. Maka na wọnsụ Igbo Afrịka matara onwe ha power afro from ndị ọcha, because na anyị nwe power, anyị nwe ike niile ụwa ji aba mba na-agba anyị nwa bụ ndị ojii bido n'ala Igbo. Ife m ga-akụzi unu nka nkụ mana okpokoro isi onwe ezi ihe dị n'ime ama nkwu unu wee ghọta ka ọ na nkụzi bịa ka nji chọọ ka unu bido tinye ihe nke nna akụzi n'ọrụ inwetawezi onwe gị so that ihe ọbụla nna akụzizi gị inwe ike tinye ya n'ọrụ, inwe ike na-aghọta. Because nkọrọgbo na-akọrụ na-esi ọwụ na okpokoro isi gị aha ndị ọcha saa gị na ọ ka dị ebe a ikwenye na nwere ihe ọbụla nkụzi ị ga-aghọta. Otu ihe niile nne m anya na asị na ka eko ụwa si wee bido kedu ihe na-anọ jikọrọ mmadụ ịma ha. Mbọ na-agba ka nkụzi ka ikwere n'onwe gị. Ụwa anụ wee kere onye ọbụla anyị niile bụ ofu ihe, nwere onye dị iche mana onye ọbụla nwere onyinye iche iche. Onye ka eji wee nwe aka nri nwe aka ekpe ofu ihe ka ọ mana ọ dị iche iche. Onye ọbụla nwere ihe ọ ya arụrụ nke onye a nwere ihe ọ ga-arụ. Tinye ife ọbụla nke nna akụzi n'ọrụ, tụsasị ozi azie kpọkwa ndị ọyị ka ha sonyere m na ife nna akụzi ife ga-abara gị uru, ife ga-enyere gị aka maka ọdịna mma gị, maka ọdịnihu ka ị ghara ịtazi afụfụ. O nwere ere ka n'igwe na-arụ ka ọkụ mmụọ ka ị na-ata afụfụ. Ife a na-asị gị na ọkụ mmụọ bụ ọkụ mmụọ ka ị nọ. Ka ife dịrị gị mma nna akụzi na ka ife dịrị gị mma, ife dịrị gị mma n'igwe a na-asị na o nwere ebe bụ n'igwe. Ndị niile anakwọ na o nwere ebe n'igwe na o nwere ebe ka ụwa mma bụ ndị a na-atụkwa egwu ọnwụ. Ijụbụ onwe gị ajụjụ nkwugharị na-ememe ma taa iwe Chukwu na-abịa m ga-anọ na-eme unu n'anya. Tụsasịa nkụzi a ka ị na-atụsa ka ị na-enyere onwe gị aka, ka ị na-akwụkwọ ndị ọzọ ka a na-esonye mgbe onwe ka ị na-enyere aka, mana gba mbọ na-etinye ife nke nna akụzi n'ọrụ na maka ọdịmma gị.